Igbo na-asụ ụsọ, okwu Igbo na-asụ ụsọ, egwu Igbo na-asụ ụsọ, maka ndị Igbo dị ike ọrụ. Igbo nwere aha ha, Igbo nwere nri ha, Igbo nwere ahịa ha. Ekike ndị Igbo mara mma, ndị Igbo ma agba egwu, ụmụ Igbo na-ete egwu. Kaije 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 n'ala Igbo. Chọya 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 ọyọ. Onye na-agba ife a ukwuru ego ana paya paya chọbịa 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 selem isike iselem isewem iselem iya ije. Anyị na-agba mbọ, anyị na-agba mbọ, anyị na-agụ akwụkwọ, ndị Igbo zuru ọnụ, anyị na-awa ji, anyị na-awa ọjị, anyị na-eto ọgbọ, anyị na-agba mbọ. Anyị na-eburu ube ekele na-ebugara ndị a niile ndị na-agba mbọ ịhụ na ozi ọma na-eru ndị Igbo niile nọ na mba niile ntị, na-asị ka Chukwu okike abịa ma gọziere m mmadụ dịka His Royal Highness Igwe Chidubem Iweka Eze Obosi, asịkwa gị daalụ ya, nakwazi Ichie Dr. Nathan Chiedu Uya mmadụ Odogwu Obosi na oriakụ ya bụ Iyom Dr. Ugo O Uya mmadụ, enyi nwanyị obi di ya Odogwu, wee tinyere Idi Ugonabụ nọ nso na Ada Nọtanya Ugwu Chinyere n'Obosi. A na-echefuru ọkwa Idi Ugonabụ Dr. Philip Ọnọchie